oke ụmụnne m abịakwana m ọzọ a na-ekwu ọzọ a na-eme a na-ekwu nke mere eme ọzọ a na-emekwa alụme dịka nwatakịrị ahụ na-afụ ọ mmadụ kpere bịa na họteelụ a na Abuja ọ na-alụ hook-up according to story I had ọ na-alụ hook-up nwoke wee buli ya bịa na the hotel at the end of the day gaa kechie ya aka na ụkwụ want to use her for sacrifice ndị Yahoo plus use her for sacrifice. Luckily for the girl, I say luckily for the girl because somebody barely clean no sound na-eme n'ime ebe ahụ dị gwa ka na receptionist wega report ha ya na kpọlụzie guys bata n'ime ebe a mepee ya ọsọ dị ga mepee the door ọzọ ọbụna ekechigo the girl aka n'ụkwụ and the girl adịgo weak so ihe a na-echezi bụ mebi abalị na drọgụ ya egbuo ya weli pas achọ narịa o ebuli ya like that ọ emele ihe ole eme ya chọọ iji eme ebe ụmụaka wee nwa ya ajụ ụfọdụ ihe niile a na-ekwu na mana nke a na-ekwu na social media ma ya na-ekwu na news still aka na eziokwu ọbịka nwoke na-eso nwoke na-amarọ kpọrọ gị na họteelụ na-amarọ kpọrọ gị gaa ebe ị na-amarọ ifi ego kiwe ego iPhone 14 kiwe ego iPhone 15 kiwe ego iPhone 16 kiwe ego Brazilian hair kiwe ego ihe ndị a niile wesie ndụ gị a sịkwa na ajụrụ ajụ wee eluigwe butere ya ya nwụrụ yes onye na-ajụrụ ajụ wee eluigwe butere ya nwụrụ what is happening in this country is getting tough amụezi awụrụ anyị mara ndị a na-eze mara onye a na-aya mara ndị a na-eze amara ndị a na-eze onye ahụ iche na onye ọma bụ onye ọjọọ agwa m ndị mmadụ na onwezi ihe dịka Yahoo na ihe na-egwo bụ ọgwụ ndị masị na-asị o nwere ihe dịka Yahoo again ihe na-agwọ bụ ọgwụ ụmụnụ kwe na-ekwusi eke nwere dịka Yahoo ọgwụ ka a na-agwọ ọgwụsị ọgwụ pụtasị na Yahoo ejego fomatik buru benz na-akpagharị buru ọkụ ụgbọ na-akpagharị isi na onye na-eme ọfụma odogwu gịnị mere ya odogwu kedu ife ọ na-alụ nothing then onye na-enwekwelu ụmụ nwaanyị na-ada ajụ ọjụ wee elu achọrọ igo Brazilian hair achọrọ igo iPhone achọrọ igo this achọrọ igo that ịmapụ si na skuul mapụ si na ebibi mapụ onye nkịta wee kebu student wee ke na obodo Abuja ka ọ nọ n'another place parents echere na skuul bụ na ọjebe Abuja jelu ụkọ ka ọjọ gbata ego look at it ọ bụrụ na Chukwu fụrụ ya n'anya si etu a na ọsọpụkwa from ime again because ọ nwere ndị agbachi ya mgba wee ka tịọ ya mecha today eche bidokwala akpụkọ jee ebe ọzọ mana ọzọ ga-atara ya ọ ga-esi ebe a nọ ya bụla lesson dịrị dị ga-ebukwa lesson dịrị ndị ọzọ bụ lesson bụrụ zikwala ụmụ nwaanyị ndị ọzọ nọ si na skuul look at o nwere ihe nwoke chọrọ ime ọ na-agwọ ọgwụ ka ọ na-agwọcha ọgwụ si na Yahoo plus what is that plus abụ ọgwụ plus bụ ọgwụ so what are we saying we are hoping for the best but expecting the worst every day a na-anụ one story or the other in this country akọrọ ndị ọgwụ ego akọ ndị ama akọ ndị ochi akọ ndị unknown gọọmenti akọ ndị kidnappers one every day one story or the other because of na obodo adịrọ mma because of na gọọmenti is not doing what they're supposed to do because of na enwe bụsị na chọrọ inyere nwa ya aka tụ na everywhere look at it na ya snafia bụ Alex ihe na-alụ bụ ụmụaka mee sacrifice kechi ebute ya ebulu ya na klọb ebulata na họtel drọgụ a kechi ya aka na okwu fema ya na-eme ugbu a let the pass ya debekwala ụmụ nwaanyị na-asagbu onwe ya n'ụsa ma trot ebugo ha if not why nwa kwesịrị nọ na skuul na ebe ọ na-alụ ọrụ na-eje hook-up ekwesịcha ewesi ndụ ha na ndụ ha n'iyi thank God na Chukwu ifere ya n'anya wee save ya I hope na this thing ga-akụzili efe kụziwala ọdasị ihe ụkwanụ ka ọra nnọọ